Alụmdi na nwaanyị ọbụla X na-abataghị n'ime ya, ọ ga-survive by additional 35%. Yes, and abịa na ihe gbasara X a, ọwụ ụmụ nwaanyị ka ọ na-agba ụta ọjọọ n'ụkwụ. Ekwu elu kwu ala, ihe begana na-ebekwe. Mana a ga na-ebutekwe, a ga na-amanyekwara ya ọnụ. N'ihi na onye nwere ntị ya nọrọ. Lewenụ nwa agbọghọ ọma n'ugboene. Etiki nwa agbọghọ ọma anọ na ọlụghụ dị ngwa ngwa, ya ejisikwa ike lụọ alụọ, werekwe brain ya gbaa ya na mkpo, denwere ya X ya, ụmụnne m. Nwata nwa agbọghọ na aha ya wụ Rhoda, ọ na-eme ntecha na mpịcha nke ndị bekee kpọrọ makeup, ọ wee makeup artist. Imewe mmemme kpoo ya, Rhoda ga-akpọgharị ihu, kpọkwa ya ka ọma, pịkwaṅụ dekwaṅụ. Ihe ọbụla bụ mmemme, kpọọ ya birthday, ncheta ọmụmụ, kpọọ ya alụmdi na nwunye, ọ ga-apịrị bride, pịchaa ya, tege ya pụta otu na ụnọ a na-asị na anụkwa ya wugodu ka ekọkpochiri ọkpụ anya na ọkpụ imi, Rhoda ga-apịwa ya, tejie ya ihu ya, ya ma mma. Ihe na-ewe ihe Rhoda na-arụ, di ya wee bịara ya wụ nwokorobịa ugbu a unu lega anya. Abịara Rhoda Rhoda ekwere. Ihe na this man baga n'ime njem a na-akpọ njem alụmdi na nwunye. Ha agba akwụkwọ n'ụlọ ụka. Ihe na-ewe mgbe a na-asị you may kiss your bride, mma Rhoda gị kiss pịọm kwe nkwa na ọ ya na ya abụọ, ma n'ọnwụ ma na ndụ, ma n'ihe isi ike, ma n'inwe ego, ma n'udu mmiri, ma n'okochi, na ọwụ ya na di ya ekwe nkwa aha na ọ ya ka nwoke mmadụ ṅụrụ tolie mma ya elu na ya alụọla nwaanyị ya lakpuru n'ihi na ka e mere ya gafee. Ebirile ha dịka di na nwunye n'ihi ọrụ ya, ihe ewe ọrụ ọ na-arụ before ya lụọ ya, ihe ekwa n'ezigbo ọrụ eji mara ndị na-eme ya ọfụma na-emete eme, ego nọkwa ya. Di ya eleghị eso ngwanụ nsogbu anụ na ya continue na ọrụ ya, na ya trọstụrụ ya na nwunye ya, n'ihi na ọrụ nwunye na-ebu ya gaa mba dị iche iche. Ọ naghị alọta that day, ya nọrọ ya ebuo ngwongwo nweta ọrụ ebe dị iche iche, ebe dị far na ebe dị near. Ya na di ya ebikwa na Abaraka. Ọwa Abaraka ka ya na di ya ebi, ebe ka ha bi dịka di na nwunye, na-enweghị nsogbu ọbụla, onye ọbụla nwere nke ọ na-eme. Ọ ya ka ọ rụrụ otu ụbọchị, Rhoda kpọwa di ya na ya enwetala ọrụ na Warri, na ọrụ a na ọ ga-akwụta ụgwọ, na o teli ya kpewere ekpere ka Chineke nye ya ọrụ a, na ọ wee very big wedding, na ebe a ka ya ga-showcase talent ya, na ya ga-etecha tee hybrid, tee Pro Max n'ihu nwaanyị ke, na ọrụ ke and ọrụ na ọ kwụtara ụgwọ. Di ya sị really yes. Ruo n'ụbọchị ọ na-aga ọrụ, Rhoda akwada ngwongwo, buo ngwongwo makeup ya, igbe ju n'ọnụ ya ekwuchi ekpum. Rhoda akwado nwe ahụ na-atọ ya. Di ya sị na yes, na ọ bụrụ na ọ kwụtara ụgwọ and ọ wụ Warri, na o nweta efil gị n'ihi na ọrụ ahụ ọ ga-akpọpụga ebe dị anya, mana nsogbu adịghị, sofa ọwụ ebe ọ ga-aga rụta ego welata for the family. Rhoda si ya worrila, n'ihi na ije aha Rhoda ga-anụ ya 2 days. Ụmụnne m, ọ ya ka Rhoda kwadoro buru ngwongwo gashi ike gawanụ ya ọrụ na Warri. Di ya emekorokwanụ ka ere ụra. Rhoda agaghị Warri, mana di ya na-efili na ọ nọ Warri, ọ gara ọrụ dịka ya na ya nwunye shiri kpa. Ọ ya ka di ya nọ, enyi nwoke di ya mere ya best man, akpọọ ya na phone, so nwunye ya ka ya hụ ga na Abaraka. Kedu ihe ọ bịara bụ ime na this side of Abaraka, ebe ahụ edevelop bụ aka na-arụ ụlọ ọhụrụ ebe ahụ ka dị bush, ọka dị, ọ nọ n'ime, dịkwanụ far from ebe ya na Rhoda na di ya bi. Ya were fonu kpọwa enyi ya nwoke na fonu, ụkwanụ di Rhoda, na ọwụ gịnị ka Rhoda mega na this side of Abaraka. Enyi ya nwoke wụkwanụ di Rhoda asị no, na nwunye ya anọghị na Abaraka, na ọ gawara Warri, na o nwetara ọrụ na Warri. Ọ gara ya ma ọ ma na ọ wụ ọrụ ya wee temete, na enwere bride na-eme wedding, ọ gaji enye akụlata ihe ha na-ede.
enyi nwoke DS mba no na onye ahụ gị ugbo Roda na o chekwe na enwere nwoke ọzọ pụtara nụ ya na ya ji aka na-apụga. Yes really, yes, na ọ dịkwa sure ọwụ Roda nwunye ya, so ya kpuru isi ya ma Roda ya bịa leruo di gị anya sị na ọwụkwa ex ya anụ ntara ya na ya abụọ na-eji ya sị lekwe onye tagabụ nwunye na ọwụ ya na the same man so na ka ya lega anya ugbu a na enyi ya nwoke wụkwa n'ụdị Roda sị gịnị ka ọ na-akọ na nwunye nọwọrị biko na ọ nwere ike ọwụ onye yiri ya. Yes, okay, ka ya sendere proof. Ya nọrọ nga wepụta kamera ya sewe Roda, see ya zoomuo ya ebe ya na ex ya so gba n'aka. The same man di ya tọrọ ya aka jiri ya sị lekwe onye na-eribu nwunye ya gbọgbọga. Ya sendịara ya enyi ya nwoke wụ di Roda sekwe ma vidio ma anọ capture ha n'ụdị dị iche iche ọ nọ far esege Roda amakwanụ ha n'ihi na ebe ahụ dị far. Onwe mgbe ọ hanyere na ya ga-ahụ onye ama ya ebe ahụ ma ọ fọzikwa onye ama di ya. Ebe ahụ nọ very very far from ebe ha bi, and that side of Abaraka dị bushy, enweghị ihe mega ebe ahụ. Ọ wụ ebe ahụ ka ọ gawara feel comfortable na ọ naanị ya na ex ya na ihe na ọ ụwa ka ya n'ugbo na ọ dị iche. Ọ ya ka nwata nwa okorobịa na sendịrị ihe ntara forward ọrụ ya di Roda ebukwa na enyi ya nwoke. Di ele tie na ihe na nwunye ya na ọsọ wee ebe ya ebe ndị mewe explain side of Abaraka ebe ọ nọ ugbu a na ebe ihe ọhụ ga na otu ochi ahụ ga ya so okay no problem. Nwoke nọ ntara hapụla ihe na phone, nwunye ya nọ na 2 days ya na ya na-akpọkwa na phone, and all the while ọ na ebe ahụ mekwa ya kpọkwa di ya na the bride na etecha na ọhụ mmanya na ọmakazi na this and that, enye di update di ya so nsogbu anọ. Ọ ya ka o mekwara mecha 2 days akọrọ ọnụ ya eburu ihe ngwongwo luwe. Di ya egochilata ụzọ jụọ sọsọ wee ebe ka ọ gawara. Ya sa na ele ihe ọ jụgakwa na ụdịka ajụjụ ka nekwa ya gwara na ya gaje wọrị na ọwụ ọrụ ka ya shi ụgbọelu go na-ajụ ebe ya gawara. Di ya si ewetadịle fon ya mepee ya ka ya hụ na enweghị ya chọrọ icheki. Ọ gwawa di ya sị ele ihe ọ gaje na fon ya gị ime na ya hapụga ha na di ya zobiri ya fonu fọs ya si emepe fonu ọsịsọ. Roda ga ịgbaghe fonu, nwoke abanye na WhatsApp ga-ahụzi otu ya na ex shi buku na otu ha shi discuss ebe ha na-aga na otu ha shi conclude nweta onwe ya side of that side of Abaraka. Di ya jụọ sị ihe na ugbo ene ọ dịka ọrụ ebuku na WhatsApp ya kwesịrị ịwụ all about this particular job ọ gara. Discussion ya kwesịrị ịwụ all about this job. Olee ihe o ji ọwụhụzi gbasara job ya wụrụzie discussion ya na ex ya. Ya gwawa di ya na coincidence na ndị ahụ ya na ha emegaghị ya WhatsApp na ọ wakpo phone ekwu ihe a chọrọ na ọ around that time na ihe na coincidence na ya just nye the stupid man no hype ọ mụrụ ya oche na ya na-abịa ya just na-ebugharị gị na ihe gara na ọwa ọrụ. Di ya so oke. Di ya ma aka na akpa wepụta phone emepe jie ihe ya nọ ntara enyi ya nwoke sendụrụ ya. Ya hụ na ọ wụ efe hụkwa na ọ wụ that place ya na enyi ya nwoke na hụkwa na truly na ọ wụ ex ya ka ya na ya abụọ nọ. O nwezi ihe ọzọ o nwere ịkọva. O ji nwe esi lekwe ma vidio bụ ha gba n'aka agaje na ọwa ebe na ugbu a wụ wọrị na-eji ya ya ahụ ya okwu agwa ya n'ọnụ ya bidoro rịọwa di ya. Di ya gwa sị ya wụ ha onye mkpọtụ ya na like ụzụ ya like her noise na ole ya wee very quiet fellow na ya chọọ ihe ga-abịa chili ya ume na obi elu na mgbe na ori jiribe ya na es ya na-endebe ihe ha mere olekwara ihe o jiri bịa lụwa ya na ngwa ya biko buo ngwongwo ya bịa lawa ka end ya marriage a n'obiọma peacefully. Ike akụkọ adịghị ya. Nwunye ya jụ na-arịọ esi ya biko the man na-ewere iwe banye n'ime ụlọ tọchara ya ibu ya eji. Ya eburula n'ibu ya nọ ntara gada ya pụta kpoo ex ya nọ ntara na fonu si ya na elekwekwe na ọmakwa na ihe na ya na ya abụọ mere na onye ma di ya gidere ha anonymously ya mahụ the person na onye ahụ ma ya maruo ọfụma na that person just see ha picture ma vidio ma anụ mgbe ha na-estrol aga na that joint ịga ṅụọ mmanya na onye ahụ ese were sendịara di ya na right now na di ya tụcharala ya ibu ya eji na ya dị stranded. Ex ya gwawa sị ya chai na onye ahụ emetekweghị ya na ele na ihe ọ ga-eme na ọ ga-alawanụ n'ụlọ mpa ya nụnụ. Ya sị ele ihe o meniri na ọkwa ya na ya abụọ nọ in this together. Dị gaghị asị ya na ya na onye nọ in this together ya abịakwala n'ụlọ ya na serious girlfriend ya mere travel lụla na ya head watu ụlọ mpa ya na ọ ebe a nka space nọ
ụmụnne m n'ahụ Rhoda na-anọ n'ụlọ nne na nna ya ebe a ka ọ nọ akpakọghị isi ya ọnụ ka o nwekwe ike chọta ebe ọ ga-anọ nwee ike make wee move. For now presently ọ nọ n'ụlọ nne na nna ya before abịakwu eziokwu otu a ga-esi bịa nara ihe akwụrụ na isi ya anọghịkwa na age anọkwa na side ya ya ejisi ike lụọ Chineke wepụtara ya nwa okorobịa gasị ya ọ dị na mma ọ dị na njọ ịkara nka ịwụ nwa agbọbịa ifinish elu ifuru ndụ na ọ ya na ya abụọ ha ga-ekwekọrịta nkwa still Rhoda ebe brain ya na isi ya nọ ebe ọ nọ ọhịa ka ọ lụwakwa somebody nọ na ya nọ na relationship with ọ lụbekwana ha nwaanyị o kwekwana ha alụ ya ya na ya bụ apart ways because age anọzi on her side ya ga-kwere onye kele dị lụọ ya shikwe nga aha na move ha shikwe n'ụlọ di ya gaghachiwakwa back to onye ka ahụ na-enweghị o jiri ekporo na-ekwe ha alụ ya gawa hakwa back to that person. My gender, Rhoda, why?